them they look you. All eyes for me like a two-pack yo. I give them Balenciaga, Richard Mille, a two-bad yo. I know they for your chit-chat. Good morning. Good morning. Camera fay. Afam beaucoup de gens. Beaucoup de gens. Que fais-tu? Il va na bom je me pense. Camera le fait ne mettre pas. Yes, today is my wedding day. Tabu ko sa ma ko so an me chine ke kine. Onye nke mere ka onye ani mi he na egbe omume. Onye nke mere ga oburu egbe omume tata. So an me chine ke kine ihe o man ke mere no tata. I'm a celebration of my birthday, my wedding day. So I'm going to make it again. Nasi, continue to serve us with Jesus. Kaisi amalobo, moketesie, ochelibia. Yes. If you never thought of it, once in a lifetime, I dem yam borona. Yes. Keko bidi gitata. George. Ibani will be me. That is George. Obi de kamechari tired. That is. I cover this wedding task. Starting from today, now what about the things that I'm going now? As now, la whole as Ona diko galauna. George, I give God glory. I give God glory. On your behavior, and then you can be porina. That is, I'm very happy. I'm very happy. Kamolozian dine kenetata. And they can umunne bundi mi walo ka yena de one person ne kandi ndeni na ndekuni ibem bunde sikwana ngabani hu no mo yena ibem so ana menya hekene na sikwana na chineke ga gani hu na ko sikwana so ne kene kwano ndini ne abuko ndi ano ya no ko start na na sikwana ibem na ukonyo bona jibebia ko ga jibebia na Jesus. Onwe club na atụ ya fatata. Yes, I'm expecting name expect do to obom haya ga haya no dikem dikenta diga fu ha na ha. So ndi shimereze age grade haga no botata on the do to obom. Yes. Okay, thank you. Kefi na gwazi nwunye gị onye bunya aki na je no ta your wife to be. Anu ma ase ka Chineke bụ onye pụrụ ime ife niile. Ka gịnị ya si wee mụta arọ ne ka gịnị ya yigo iji wee si n'ọsọsọ ọnya out of all the whole women gị na family kogo. Yes. Ka ezigbo ife dị n'ime ka da quality onwe. Ife mere na zi mụ nwa zizo bata na ndụ m after many changes after there is anytime chetara maka ya na za ngani ka mane nwa so since mụ nwa meet ya is a year and now ndi we Maria so obi na bụ sang on igbo na nchetara maka so ana m echukwu gine n'isi bụ onye nke nyere m ọmarịcha angel is my angel so ana m echineke gine n'isi yo carry your matter they go TikTok yo my gentle days on go I know they look back yo. Commando when I lando, there you go see commando. I don't lando, there you go see commando. When we lando, there you go see commando. We don't lando. I go. Can you tell us your name? My name is Miss Nkiru Kawisa. From where? From Idemili North Local Government, Olubu, Anambra State. Can you tell us what is happening here today? Today is my wedding day. Okay. What is the name of the man you are getting married to? His name is Mr. Opudirichukwu. He is from where? He's from the same Olubu in Idemili North Local Government, Anambra State.
What do you have to tell your guests that will come to honor your invitation today? I'm grateful for their honor today. I look forward unto God with His blessing in abundance in my family. May my home be blessed. Amen. The conqueror, the champion, the lion is here. Trendybeats.com. Zobu zobu, enyimba Master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. The Lord is good. And all the time. Jolo Jesus Igwe. Kaiji wee bịa ihe ọma Chineke mere anyị bụ mmadụ ọkachasị year 2025 anyị dị ndụ n'ala ndị dị ndụ n'ụzọ pụrụ iche n'ụbọchị taata ma anyị gbakọtara jiri ọṅụ na-ekele Chineke n'isi ụmụnna anyị Josephat Okwudirichukwu Mbodimma na Justina Nkiru Olisa ndị ọ bụ mmasị Chineke n'ụbọchị taata mụrụ anyị kelee Chineke na-enye anyị na Chineke ga-emefa ezi di na ezi nwunye n'ụbọchị taata site na mmụọ nke awa na ụfa ga-agbakwazị anyị na-arịọ Chineke ji ike niile ka onye fa ezi mmụọ nke a ga-eji wee nabata ọkwa dị ugwu nke a na-abanye n'ime ya taata anụma anyị na-asịkwa ka Chineke ji ike na-achị eze na ndụ ya. Ana m ekele parish priest na Father Francis na ohere o nyere m idu na njem misa ga-asọ ka anyị gbakwuezie ebumnuche ka anyị bụ maka misa ga-asọ n'ime obi anyị ga n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara na udo nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile.
nwanyị kwụsị ike n'ịhụrịta onwe ha n'anya site na di nwere anyị Jesu Kristi mmadụ onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Tobit. Mgbe e mechiri ụzọ ọsọ ọsọ, ha abụọ nọ. Tobeyas siri n'elu akwa ya bilie sị, nwanne m nwanyị, bilie ka anyị kpee ekpere, ka Chineke nwee ike imere anyị ebere. Tobeyas malitere ekpere wee sị, ọ bụ gị kwuru sị, ọ dịghị mma ka nwoke nọrọ naanị ya, ka anyị nye ya onye enyemaka yiri ya. Ugbu a, di nwere anyị anaghị m akpọrọ nwunye m, anaghị m akpọrọ nwanne m nwanyị n'ihi agụụ nke anụ ahụ, kama n'obi ọcha mere m ebere ka mụ na ya bie ka nka. Ọ sọrọ ya, o soro ya zaa amen. Okwu nke ose n'ụwa. Ngozi na-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ndị Efesọs, ndị bụ nwunye na-asọpụrụ di unu dịka o kwesịrị dị nwunye. Di bụ isi nwunye ya dịka Kristi si bụrụ isi nke nzukọ bụ ahụ ya, ma bụrụkwa n'onwe ya onye nzọpụta ya. Ya bụ ka ndị bụ nwunye sọpụrụ di ha n'ihe niile dịka nzukọ Kristi si na-asọpụrụ ya n'ihe niile. Ndị bụ di, hụnụ nwunye unu n'anya dịka Kristi si hụ nzukọ ya, werekwa ndụ ya nye. N'ihi ya o si otu a doo ya nsọ, ebe o chiri okwu ahụ dịka mmiri sachaa ya. Okwu nke Osebụrụ. Mgbe Jesu kwuchara ihe ndị a, ọ hapụrụ Galili wee banye n'ala Judia n'ofe nke Jọdan. Oke igwe mmadụ soro ya, ọ kpọrọ ha niile n'ebe ahụ. Ụfọdụ ndị Farisii bịara ịnwale ya site n'ịjụ ya ajụjụ sị, o ziri ezi n'iwu mmadụ ịgba nwunye ya alụkwaghị n'ihi ihe ọbụla?
Jesu sara ha sị, ọ bụ na ọ na-agụtabeghị na site na mbido onye kere ha nwoke na nwanyị, wee kwuo sị, n'ihi nke a ka nwoke ga-eji hapụ nna ya na nne ya rapara n'ahụ nwunye ya, ha abụọ abụrụ otu ahụ, ha abụghịkwa mmadụ abụọ kama ha bụzi otu. We are official church ministers na ndị akaebe ndị ọzọ bụkwazị ndị ụka. Kedu ihe bụ agbamakwụkwọ? Kedu ihe bụ wedding? O nwere ihe dị iche na marriage na wedding celebration na-emegasị. Ihe na-ekwu maka marriage, it is not meant for any person, every person, no, for those who are mature. Nkiru a force or a force. Josephat, the one of your force, can force you. After your choice. This is just your choice. Makakiru be your choice. Nkiru ka Josephat, all your choice. Kono Bria. Over a force room. Nunu be again, Pekoroton, no ya bukem, I have that Kaibu Siari. Okuru Morai, Kerukun gave you a BBA of man. Our topic this morning says, begin with God and end with God. Begin with God and make sure that you end with God. Oh, will you continue with God and then will you also end with God? And if you don't man, Kulu Megan, when the wagon of man. End well. You have begun well, try to end well. Niyoguke mbo agro and Tobias, Keriyoku, Kasera, Makabe Nisimuno, Oregana, Gana, the one near Nebechukuno. It may be Sister Kilo, it may be you, Brother Josephat. Makum wine, majority of them, Anuchadi, Osiko's Tike. So, Brother Josephat. Ị na-adọbịa ka o zute ike maka Nkiru agbago mbọ before n'ọdị ya ọ gbara mbọ ọ bụghị ezigbo ekpere bụ ezigbo egwu bụ ezigbo ọnwụ otu anụ ka amakọ dị Brother Josephat a sị na-agụ akwụkwọ ekpere ya warịọ si ọ dabara ka ọ na ọ dabara ndị ụka ọ dabara adaba na unu na-ekpe unu ga-ejisi ike afụfụ na unu adara unu ekwe ebe kwatu unu na-ekpere na unu begide unu ezu ike Come here, Tobias as one near Sarah, sister, let us pray. Brother, let us pray. Do not forget, for you to succeed in marriage, you must begin with God and end with God. Do not negate God. Let God lead. Let God lead. Marriage is meant for, first of all, number one, begin companionship. Companionship. Now, companionship. We are not faithful to it. No, business, social activities, remember, as you are remembering God, remember your partner. Communicate with her. Call your close to Ezraria
you must keep also your secret. Ọ bụrụ na ị na-enwe secret na marriage, ọ dị ga-ejide secret nwunye ya, nwunye ejide secret dị. Abịa n'ezinụlọ, o nwere ihe mere nwoke a na-ekwu okwu ya, a na-eme golden jubilee. Ka a na-eme golden jubilee a na-eme, ndị journalist abịa na-ajụba ajụjụ sịkwa for 50 years gị na nwunye gị ebigo, kedu ihe bụ kedu ihe na-amotivate unu na aka na-akwụkwọ unu n'anya na-ebi ọfụma wanyị na tata arụcha di na nwunye tata after 2 days, after 2 years, after 10 years agbasa ọsịa na o nwere secret, o nwere ihe mere ọsịa ka ọra anyị ka anyị ọsị n'oge nwunye ya gbasara akwụkwọ ebido ime gị ihe a na-akpọ honeymoon. Ya na nwunye ya gaa ofu obodo ebudo ịnyịnya ibu, o buru nwunye ofe buru nwunye ya nke ọzọ eburu ya, a na-aga kwa ka a na-aga ọsụ nwunye ya ịnyịnya ibu nwunye ya atụnye nwunye elu, nwunye ya chọrọ ịda nwunye ne ọsa ya si ya nọmba 1 ọgba nkịtị aka na-agakwa na-aga ọtụtụkwa nwunye elu ọzọ nwunye ya nekwa ọsa ya si ya nọmba 2 a na-agakwa ọtụtụkwa nwunye ọzọ gwa ya si ya nọmba 3 orijuo na wepụta pesi obu gwa ya pawa. Otu a ka ọ n'ime unu si emeje asị nwoke ihe akụkọ ịkọ kedu ihe o minizi ọ sị na ọ ya ka o ji bizie ọfụma na ọ nọrọ na be ya mbọsị ọbụla nwunye ya si ya nọmba 1 ọ sị na adị ya nọmba 1 o bidokwere ọ sị ya nọmba 2 ọ daa na asị ya ma ọ bibi ka egbuna m kedu ihe ga-eme ka m mee ọ sị na ọkụ ya bụ sikrit ya ha ji ebi otu a na ọrụ na nọmba 1 nọmba 2 ọma na ọgbakwa nwaanyị a nkịtị. So ị ga-akaba arụ mara nwunye gị, ịkaba arụ mere gị mara di gị. Ada amarụ di na nwunye bere ụzọ you give yourself time, give yourself time, give her time, give him time. Ọ ya ga-eru na aka unu amara onwe unu, ị mara ihe nwunye gị ga-emewu ihe nwunye gị ama mmewu, ị mara ihe di gị ga-emewu na ihe di gị ama mmewu. Asị respect na nwaanyị ga na-eme gị ga na-erubere di ya isi. Nwaanyị ị ga na-erubere isi ị nọ n'okpuru di gị na nwoke ga-eme gị ga-afụ nwunye ya n'anya. Abịa na marriage a na-ekwukwa ezi na ya na-ekwukwa compromise, give your wife benefit of doubt. Ọ ya bụ compromise, give him benefit of doubt, give her benefit of doubt. Nke ọ na-amara eme nyere ya aka mee ihe ọfụma, nke ọ na-emetara nyere ya aka mee. Do not be a nagging wife or a nagging husband criticizing ọmara eme unu abụrụgo ofu. Nke ọ na-amara eme marụ mee ya ọfụma, nke ọ na-amara eme gị wa marụrụ mee ọnụ ọbụla ofu ka ụlọ bụ. You must love yourself very well. Cheta anyị na-esi jide Chineke jiri Chukwu bido, always end with God. Nke ọzọ anyị na-ekwukwe bụ trust. Marriage cannot last, cannot work without trust. Trust your husband, trust your wife, trust him or her. Maybe I say, tell them I trust my wife, tell them I trust my husband. Trust him, trust her. Owere Ebrenje Joseph Ataju ọmama ka ị na-ahụ ije nụta mama Nkiru onye ụwa ka esi n'eluigwe ya akwa n'ụwa. Nkiru Joseph Ataju eluigwe ka o si ọma akwa n'ụwa. Onye ọbụla nọ n'ụwa ga na-agha ọnụma mme mistake ọ ga-eme mistake. Ihe eji agwa gị okwu a ka ị marụ na o mee mistake ị ga-agbaghara ya, marụ na ya choice ka ọ bụrụ ya choice. O mee mistake ị ga-eme gị ị ga-agbaghara, marụ na ya choice ọ bụrụ ya choice. Akwụrụ gbara anyị oku ịgbakwara si anyị na ya choice. O gwara ọsụkwa akụkọ dị na ya n'ụlọ ga-ebi ọfụma n'agha Jizọs. N'ọnya ka unu ga-eji wee jidesie Chineke ike. It's your choice, no matter what people are saying, no matter what men are saying or women are thinking. It's my choice. Approve you afọ. Help yourselves. Then even a marriage, anyị ekwugo maka companionship. Ihe ọzọ anyị na-ekwu kịta bụ gị redemption. Ọtụtụ ụmụ nwaanyị emego mistake. Ọnụcha di ọ na-akagbu ụka ọnụchazie di ọkwụsị ụka ọma mbezita plate ọma ọsị na anụmagba ka idete
ego nke iru ụka ma ọkwa ka ịdata ego n'ụdị ma n'ụlọ dị elu. Ị ga na-agbakwa ka ịdata ego. Echefukwe na Chukwu gị maka n'ilugo di. Don't forget your God. Gị ma na onwe gị echefukwe na Chineke gị maka n'ilugo nwaanyị. Ọtụtụ n'ime anyị na-ererizi ya lugoro ụmụ nwaanyị, nwunye m amaka, di m amaka, na ụmụ Chineke ya eru. Ngọzi Chineke abụrụ gị abụmọnụ. Let it not be so among you. Ka Chineke na-agọzi unu. Bless God in season and out of season. Glorify God. Na ezinụlọ unu redemption bụ gị nyere aka ka nke iru aga eluigwe. Nke iru yerute gị aka ka ọ gaa eluigwe. What does it profit a man to get the whole world? You are best of friends, best of husband, best of everything. Help your partner to go to heaven. To see them procreation. Ụmụ Chineke ga-eyi zọnụ for ọfụma. Procreation. Mma ga-abụ ụmụ ga-abịa. Zọnụ for n'egwu nke Chineke. We are praying for you. Ka aka Chineke dị na ndụ unu. Ka Chineke jidesi unu ike. Chukwu jidesi unu ike. Ka atụmatụ nke ekwentị ka ndị ajọ mmadụ apụrụ ike ọbụla n'ebe ụlọ. Remember, always forgive. Remember, always say, I am sorry. Remember to appreciate yourselves. Do not forget to be the best of husbands. Do not forget to be the best of wife. Let your husband enjoy this marriage. Let your wife enjoy this marriage. Be the best gift. Ọtụtụ onyinye, ọtụtụ di abụrụ ezigbo di. Josephat, akwa ị ga-abụ ezigbo di. Ọtụtụ ụmụ nwanyị abụrụ ọkụ ezigbo nwunye. Nke iru ụka akwa ị ga-abụ ezigbo nwunye. Ka Chineke nyere unu aka ka o jidesi unu ike. Remember, with God you are winner. May God bless you and may God be with you and may His blessings keep on increasing your life all the days of your life. Ihe ndị a ka anyị na-arịọ site na Jesu Kristi onye nwe anyị. Ndị na-anya ntị, ọnụ lekọtara n'ụlọ ụka nke a ka ịhụnanya ụlọ n'ọrụ ihu onye ofufe Kristo na n'ihu onye ụka niile na-enwanye mgbọrọgwụ site na nkwado nke Chineke. Kristo na-enye onye ịhụnanya ka ngozi na uju. Ụlọ ọrụ nsọ site na baptizim ugbu a ọ ga-esitekwa na sakramenti pụrụ iche nke alụmdi na nwunye nye ụlọ gracia ya na ike iji wee bụrụsi ike ebighị ebi n'ebe ụmụ ụlọ nọ, ya na iji wee rọpụta ọrụ ndị ọzọ n'elete n'ụdị na nwunye ya bụ ajọ ọnụọnụ n'ihu nzukọ Kristi ka ụlọ kwupụta uche ụlọ. Josephat na Justina ọ bụkwadị n'obi unu gosipụta na-enweghị mmanya ọbụla ka ọ nọ n'ebe a kwee nkwa ịbụ ezi di na nwunye. Ụlọ na-akwadebe iso iwu sakramenti ịlụ di na nwunye dịka ịhụta onwe unu n'anya ya na ịsọpụrụ onwe unu na ndụ unu niile. Ụlọ na-akwadebe iji obi ụtọ nabata ụmụaka Chineke ga-enye ọnụ zụọ ha etu iwu nzukọ Kristi si wee chọọ. Ugbu a, etu unu chọrọ ịbanye n'ọnwa dị na nwunye dị nsọ, jikọọnụ aka n'ụlọ ọnụ wee nọ n'ihu Chineke na onye ofufe nke nzukọ kwupụta nkwekọrịta nke ụlọ. Não há problema de se fazer nada. Eu era muito mais tranquilo. Eu era muito. Eu quando ai uma bruxa que não é bem. Monogramma monogramma. Monogramma monogramma. Agama agama. Agama satu. Pode ir. Mga abuto Justina Olisa. Oge mga abuto Josephat. N'iburu di m, ekwe nke nkwa ha. Aga m akwụdosi ike n'ebe ị nọ. Ma ha karịrị ma n'ogbenye. Ma ha ike ma n'ọmụmụ. Aga m ahụ gị n'anya. Aga m asọpụrụ gị. Posting them
ka Chineke jike niile were nkwado ya kwado mkpụkọrịta nke ụlọ ụlọ gosipụtara ihe nzukọ ya na ngozi ejikọ n'ime ụlọ ihe Chineke jikọrọ ọnụ mmadụ dịka ọbara ya. Amen. Ekpere maka ịgọzi ụmụaka ka Chineke jikere na dozie ụmụaka ndị a n'ụlọ agbanyego ọmụmụ iji wee gosi ịhụnanya na ikwudosi ike dị n'etiti ụlọ. Nkiru, nara mkpaka nke nke na-egosi ịhụnanya na ikwudosi ike n'aha na Nwa na Mmụọ Nsọ. Amen. Forgive our bodies and parts. Nara mkpaka nke nke na-egosi ịhụnanya na ikwudosi ike n'aha na Nwa na Mmụọ Nsọ. Lebu na biakwa ho, no to
acha ka ọ na-enye ekele ya nwaanyị ụmụazị a na-asị naranụ nke a rienụ ya unu niile nke a bụ ahụ ka a ga-edonye maka unu. Otu akwụkwọ ka o si n'ebe nsị anya si o buru iko nsọ ka ọ na-enye ekele bụ ihe ụmụazị a na-asị naranụ nke a ṅụọ nye unu niile ka bụ iko nsọ nke ọgbọ ndị ọrụ dị ebighị ebi a ga-abịa n'ihi na n'ime mmadụ ka e wee gbaghara njọ ga na-emebi nke a na ncheta nke ihe omimi nke okwukwe. Dị nwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite na ọnwụ ya erunyere gị achịcha nke ndụ iko nsọ nke nzọpụta na-enye gị eke n'ihi na ị bịara na ndị ntọsị kwurere gị n'efe gị anyị ji umeala arịọ ka anyị bụrụ gị eketa oke na ụlọ ọbara Kristi bụ ndị a ga-akpọkọrọ ọnụ site na mmụọ nsọ. Ndị nwere cheta nzukọ gị gbasara ụwa niile mee ka o zuo okele ịhụnanya ya na Pope anyị Francis na Bishọp anyị Valeria na ndị echere echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke emelite n'ọnwụ ahụ ọla were mere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ihu gị anya nga ka emere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ma Josef dị ngọzi bụ di ya ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa atọ ụwa keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi sere nakwa n'ime ya n'idikere otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si dịrị gị Chukwu na ji ike niile site n'ụwa atọ ụwa niile. Ndị ga-ịhụnanya ka ya nọsị bụ ụwa arịrịọ maka ndị ahụ ji iyi ịlụ di na nwunye ga-ebudebe alta ka ha site n'ịnata ahụ na ọbara nke Jesu Kristi na-amalite onwe ha n'anya wee na-adịkwa ọnụ mgbe niile n'eluigwe obi maka ha na nna dị nsọ gị onye kere nwoke oyie gị ikere nwoke kekwa nwaanyị bịa mee ka ha site n'ijikọ ahụ na obi ha wee lụọ ọrụ dịrị ha n'ụwa. Ọ Chineke iji gosi ihe iji ịhụnanya gị akwadoro anyị ime ka njikọ nwoke na nwaanyị yitụ njikọ nke ọgbụgba ndụ ndị nke gị gbara mgbe ochie. Anyị ji umeala arịọ gị ka ị gọziere ụmụodibo gị ndị a Josephat na Justina ka ọ ga-abụ amamihe sakramenti a zụchara oke ka ihe omimi nke njikọ Kristi na ụka wee chawapụta na njikọ ịlụ di na nwunye nke ndị nke gị nwa kwerenụ. Biko dị nwanụ mee ka ha bụ ndị banyere na njikọ nke sakramenti na-enyerịta onwe ha onyinye nke ịhụnanya gị ka ha na-egosikwa onwe ha n'ịnọnyere ha site n'inwe otu obi na otu mmụọ. Nyekwa ha ọdịnwere ike ime ka ezinụlọ ha na-ebido ọhụụ kwụsie ike ka ha zụọ n'ụmụ ha na-agbaziri ha n'ụzọ nke ozi ọma wee si otu ahụ kwado ha maka ịba na ndụ ezinụlọ nke n'igwe. Nye odibo gị nwaanyị ịlụmabọ nke Iruka ngọzi na uju ka ọ wee bụrụ ezigbo nwunye na ezigbo nne ka ọ na-amụnye ọkụ ịhụnanya enweghị atụtụ ọbụla n'ezinụlọ were obiọma nke Gracia na-eweta ejikwa ya. Nyekwazie ọdịnwere odibo gị ịlụmabọ Josephat ngọzi nke eluigwe ka ọ na-arụ ọrụ dịrị ya n'ụzọ kwesịrị ekwesị dịka di kwudosiri ike n'ebe nwunye ya nọ na ezigbo nna na-egbo mkpa
Nnamdi Asọ mee ka ndị enụnwa anọrọ n'ihu gị jikọọ na sakramenti ịlụ di na nwunye nwa agụụ ịbịa n'ọdịrị nke gị n'ụwa. Ọ bụrụ na emechaa ka ha hụrụ ya n'iso n'ọdịrị nke eluigwe site na Kristi dị nwa na-adị. Onye nwe anyị Jesu Kristi gị gwa ndị apọstọl gị udo nke nka na udo nke nka na-enye unu elebara na ndị aka kama na okwe nke nzukọ gị enyi udo n'ịdịke n'oge niile ka uche gị siri chọọ gị wee dị ndụ na-achị ebighị ebi. Udo nke osema dịrị unu mgbe niile. Eleta ibe ọnụ ekele dị udo. Otuto dị Jesu Kristi biko ka anyị nọ na-amalite oge ihe nwa niile dabere anyị. Anọ m ebe a n'afọ Holy Family Foundation okwu ịyọ arịrịọ maka enyemaka ji akwụkwọ ịchọ ka ede n'akwụkwọ ịchọkwala itinye na basket ogede itinye na basket. Akaụntụ nọmba ụlọ akụ maka ya na-alụ 3 story. Akaụntụ nọmba dịkwazị ya mmadụ chọrọ ime transfa ọgba ọsịsọ ozugbo. Anyị na-ekele gị, Chineke gozie gị. Amana na ụfọdụ n'ime anyị na mberede, ụfọdụ si ebe dị iche iche wee bịa, mana ọtọ bụ na o si wee dị. Chineke mana ọ nwere mmadụ ma ọ bụla ekwu maka ihe Chineke na-ada agọzi anyị, Chineke na-ada emeta anyị aka n'obi. Ebe ọ bụla isi wepụta wee na-enye maka ihi ụmụaka ndị a na-azụ na skuul a, ka Chineke ga-emekwana anyị na ndụ gị. O sikwa ebe ahụ wee gọzie gị, ndị ebe kacha n'aka gị, ma ebe a ga-esi kwupụrụ gị ibu arụ, ebe a ga-esi wee nyere gị aka. Ebe ọ bụla na ọ ga-esi wee zaa gị ekpere, ebe a ka anyị kacha rịọ Chineke. Ọ bụrụ na ụkọchukwu ga-enye ngọzi, Chineke mezie ka ngọzi a ka ọ pụta ife na ndụ anyị na-ebi ebi. Ka akpa akụ ebe isi ewepụta ihe ndị a niile, dịka Naịja si wee kwuo na mmanụ na ntụ ọka na ọ gaghị agọzi abụọ. Akpa akụ gị nye ahụ nzọkwa na-abụ
Chineke ga-afụrị ebe ya esi were na sọpọt na-enyere gị ike na-ezinụlọ afọ na mgbakọ ọbụla gara ọfụma nke ilu ka anyị kpọrọ fada si ya na ya nọnyere ụlọ ka ọ kwado ụlọ onye hepụrụ maka fada na nke Chineke ka njọ mana ma na ya dịba fada mma ọzọzi asị na ụlọ nwere nsogbu nke a na ụlọ ebite ezi ife ọrụ ahịa na mma anyị chọrọ inye ebe ka anyị nye na nkwado ụlọ wee bite na ama na ụlọ ebido ọfụma n'aha Jizọs maka na anyị na-ekele gị na-asị gị nnọọ anyị na-ekele mmadụ nche niile si ebe dị iche iche wee bịa ndị niile bụ ndị ezinụlọ nne na nna ndị gbara akwụkwọ nke nwaanyị na nke nwoke ụmụnne ndị gbara akwụkwọ taa ndị ikwu na ibe ndị ọgọ enwekwana ndị ọgọ ọfụ taa ọgọ na eze ndaja ọgọ na ọta ebe anụwa otu o si wee dịzi na ọnọcha bụ n'ụmụnne n'ọya ọbụtazi anyị na-ekele Chineke maka nke ahụ ebe ọ na-amama akwụkwọ na ọnụgụ ihe dị egwu onye bụzi onye ezinụlọ anyị ejekwazi ịbụkwazi onye nke ọzọ ụnọcha niile abụọ na otu ọbara ụbara ejide egwu ọbọdụ sọsọ ụbara akwụkwọ ga-ejikọ ọ na-ejikọkwa ezinụlọ na amara mmefa ha bụrụ ofu ụmụnne bụrụkwazi ofu ọbara maka na ọbara na ahụ ihe ndị a niile God Chineke gbara obere onye nwe anyị nọnyere unu ka Chukwu na chi ike niile nye unu aṅụrị nke ya gọzikwe unu niile amen. Ka Jesu Kristi so otu nwa Chineke mere unu ebere na-enyere unu aka ma n'ọgaranya ma n'ogbenye amen. Ka mmụọ nsọ nke Chukwu na-ewunye ịhụnanya n'ime obi unu mgbe niile amen. Ka Chukwu chi ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa akwụsịgo na amabonodo
Because you belong to us now. Well, yes, I do. And when they tell you where they are now, when I travel the truth, we will be get out first. Open our buses near my mother, near my mother. Now, not near my mother, now when you are your man. Do I win you? Or seven, I'm a mother, no more, no women or room. One young one, I am no one in that. Obia. I travel outside OP. More than 20. Year 2000. Where the American child, the other. Now, siding one OP. More than 20. Shift to OP. I'm a one last year, she didn't get Colorado. Money echo now, and I make a walk on. Need you back up with you. In that be about, they know what your side are. When you give Macawini, in that be about 2000. Come on, they were mother. Also, to go, Emma, you might go with you. Bring it down. Bring it down. I'm going to want to work it. That's my name again. Keep lost me and plan able again. Thank you. 4 knots. 4 knots. And when I know, the money, did you make a window for you where you are? No, I am bad. Did you make your ruka? I am not. Okay. In a key. You believe when I have a war. Why your mother? 2000. What are the very little I are soldier? Audio chat. Yama. Oh, we love not to Ghana about why, Emma. Yet, I'm not sorry, we change the other $1 like you ever. You look at it was on your father. Oh, who's a yellow? Who's a lava? Oh, okay, my mother. Look, what opening us. Oh, get it. I can have my mother. Okay, now, oh, there's anyone like that. Here's my mother. Sipon. What's over on here? Every you look at every Bogota. Come down and I need now what part of Northern she never cook wherever. Papa. Oh, you look at what I have. Come on, you maybe ever. POS never. Oh, I believe you. Yeah, I am enemy of Sipon. You look at my microphone and get Baba one. There's one man. Wow. Okay, this is a room that I may put
bịa gbaa n'iru ka ebe ahụ n'ezie na akụ iju ala akụ epu ome ama m onye ọ bụ iru ụka ihe ji bụ change. Are you coming back until you come? See ebe m akụ nke ụwa ha na-awụ gị n'ala chai mmenye ya maịk Lolo Chimereze ọpụtawa n'ọbọna bịa esiri ebe a. Lolo Chimereze you don't show face. Oh ha. What's wrong with watching them, Melo? Or you put on there what a mother. Anaba, Shaman and be a buyer. Why don't you, Mama? There's an one victim. Lola, I'm going to Lola while Lola about also. Obogamo. Already here, Megidada. Igabia. Nana, what we will. Oh, I ain't well like home wine. You didn't pay the ass by. Never like Obo look up on the lunch ever. Now, what's a beautiful than I want to get the animal whatever. I don't know. Oliaco, no. Lola boy. Barry White. Or you make it out here in my own. I can make it. Lola Chimereze. Lola, put a hammer and make me cheer. Lola, she got one of the years. She bought me a member of my over. Oh, Nazano, equality. Yagaba. Yagaba, equal. Oh, what? She blasphemy again where they go, whatever. While walking on my ward, you go on a sort of lecturers. It's hardly too much. Facebook getting that. Had I whatever they go not to let them mother. I'm on the album. Yeah, get that not to be a cover. Emana, eke go on your capital. You have to go ahead and have one. What's your lot? Get that capital no more. About also. Are you part of them? Pick your day and go on. Wow, oh, we in Ania Iruka, and only on your walk, we in a lot get ever. It's an Emma mother, not to any game book. I get my boy also. And I'm about that the JP. It's only one of us and Naja. That is JP. That is JP, is that one of us and Naja. Show face, I'm Maragan. The why and I can't now. Wow. That is JP. Jama Cocoa. Ezani. Ezani Owa. Oh. Lola, Jago. Lola. Towabiana. Okay, 1 plus 1 for 1. That's good. That's good. That's good. Because I don't know why I can. You know one unique thing about this couple? How they make it on, and I pray as they do their things together, the more Emily at this match, that shows that they are going to live together to the glory of God in the mighty name of Jesus. No, give on your count to event go on. MC. When we are welcome here, car, Mama, to see you here before I made a mistake. Thank you. Nah. Obi, get to get in Ruka. Yeah, I'm going to go to Modern. I'm going to papel, the back of the way. I won't pass any man, I won't pass any agent.
ana m ekele ndị mmadụ bịara ebe a taa. Ihe anyị bịarụ, anyị niile bịara ebe a bịara ka anyị gbaa akaebe na okwu Chukwu na iru ụka ekwekọrịtago na ha abụọ ga-abụ di na nwunye. Ndị bụ iru ụka kwe, ndị bụ okwu Chukwu wee kwe. Ihe anyị bịara tata bụ to witness, and ọ bụ oke na ọrụ niile anyị niile n'ebe a ime sure na di na nwunye a na ha na-egịnị na ha succeed and they live in peace. Best man, you are distracting me. Sorry. Every other discussion should stop as I speak. Biko, ana m ayọ ndị mmadụ okwu Chukwu na iru ụka ha matara onwe ha bido na-akpa nkata to live together ọṅụ na-enweghị nkewa, maka na asị ihe Chineke jikọrọ ọnụ mmadụ eme na gịnị ekewa na ya. Nke iru ụka tata iwelugo okwu Chukwu dịka di gị. I want to give you one peaceful advice. One advice. And never when I'm the chairman, I'm going to hear this advice. Whenever you go to your husband's wife phone, phone number, yeah, phone digi. Egania. Yeah, even though the Ijaho, it gave me an idea. The Maria Angel. I wonder and say I love you. You are the best man I have ever met. You are the sugar in my tea. You can be on the phone here. Because people will intentionally, without any reason, without any communication from your husband, send such message to your husband to break your home. Their target is to do what? Break your home. Including your friends. They will do that. So whenever you go to your husband's phone to look for that, you will see it. And that will make you to get angry. At the end of the day, you lose your man. And another person do what? Comes in. Likewise you, my brother, Okuchuku. Whenever you go to your wife's phone